Another Igbo man don shocktalize the whole world, build electric car that can carry you even from Nigeria to UK. My people, e don red though. As e be like this now, Igbo people are making Ndi Igbo proud. Igbo people are making Ndi Igbo proud. When I say is making Ndi Igbo proud, one day remove Igbo man from Nigeria, the next day darkness will cover everywhere. Igbo is light, if you like, take it or not. There is something they called Igbo Nkanozo. Nkanozo, now they talk about here. Come for AI session. Igbo people they there. Remember our AI, whether they call I post them last time ago here. You see the Igbo guy who see come outside, pick road from scratch, build a car, and now we have almost 2 companies by Igbo man in Igbo land. So leave all those ones we carry their property go keep for Abuja. When money go, when they go break, when they go break, it go be money for now. I want you to watch this video from beginning to end and see this innovation. This is what I call America Wonder. Watch the video. Ndi Igbo, good morning, good afternoon, and of course, a very good evening. Ebo abune no. Mo abo kulora Ndi Igbo. And I can on Opera Square. I know Opera Square because no. Wait, let me finish. Wait, it's okay. I know Opera Square, I need display Rosette electric cars. Moti in a na be electric car, onwero engine, it doesn't take a fuel or gas. And onye na rumota bu onye isuochi, afiabo architect Kelechi Oji. I want a rumota. And from November of 2025, aga na alumota full in Aba. Government Abia State enyegi na Aba eba na alu the plant now. So motor no on sales. Motor no on sales now. So we are marketing it. So Ibake go ni geju we go imported used motor or Nigerian used motor. Kage money go to brand new because come me pay me. I don't know if it's open. Can drive and car? Can somebody open it? Okay, me pay here. Now, look at how the interior is. Incredible. If I leather. And in carbon come why you just cool on. Because Bob and she have video, those in Nagoya, Japan, Ibaraki, Saitama, those in Tokyo, Osaka, those in Suwon, South Korea, Usan, Pohang. She have video because everything about was screen touch. And the motor, the voice sensitive. One day the motor. Never where the display. Then was the encounter to hazard light na ya. Kono fando 00 mileage. Motor adroma. Motor bo brand new. Obo na nwunye gi na eme ofuma. Na nwunye ga dey eje na phone gi, where are you? Call me on video call. You go na nwunye gi motor. And the motor kito obo na charge your motor. Obo na charge your motor ofuma na use it around there. We go use motor 1 month before you charge your also. Mana ọ bụ na Igbo onye na-akwụgharị ifu nwaanyị enye ya lift ịgbaga ebe a ịchaji sie ya ọ ga-last for 2 weeks. Nke a bụ nke eji eje school run nke obere ya Rosette. Let's go and show you the logo because share video ma ọ bụ na efe ya ebe ọ bụ na ifu logo a Rosette paint or Rosette motors nke a na then ka ije na nke a na-akpọ efe Igbo. Nke a bụ nke ndị odogwu. Ọ bụ na ndị obodo banishi gị si na ịmantụkwu be nna gị ọzọ iburu moto anata Christmas ndị ahụ bụrụ gị asụ ga-alacha asụ abụ gị ndị a ga na-agbara gị mkpọ na enyi efe Igbo. Enwere ife dị iche na moto na Tesla. Ihe dị iche bụ na Elon Musk bụ onye South Africa bụ American citizen. Onye na-arụ moto bụ onye Abia State bụ Enugu citizen. That is the only difference. Efe Igbo Rosette na iru ya biko ịgwa nwaanyị okwu ọ tụpụrụ gị nọ na moto gị. O nwere confidence na moto gị. Ọ bụrụ nwa nwaanyị bụ inye lift ọ na-erute n'iru school ọ sị gị drop ya. Nwa moto ga-eji bụrụ nwaanyị oshi ọnwụ na ị ga-ebubi ya na hostel arịa. Elukwa na hostel amarụ mma mepee dọọ chefuo ihe na moto. Ọ ya dị ya ka hostel mate ọ na-eme dọọ moto. Nwanne difference between a Tesla
and the rosette is not much. Let me show you the inside. And this is voice sensitive. You can say on the AC, it will come on. You can say turn off AC. You can say spread the side mirror. You can say open the roof. You can say on the lights. Everything is voice sensitive. Let me show you the inside. Look at the gold-plated interior. Look at gold. Unbelievable. Anywhere you are, if you're in Enugu, if you can come to Okpara Square now, you can test run or test drive. If you are in Enugu, we are live. We are live. No noise, no noise. If you are anywhere around the Enugu and you can come to Okpara Square in the next 1 hour, you can drive this vehicle by yourself. There is this Igbo adage that Cheluno, I'm on live video. Nkem furu n'anya ba eziokwu nke agwa ma agwa might be lies. No motor eba. No noise, no engine, 100% EVs. Charge and go where you are going to. And this is fully charged. Look at the battery here. Look at the battery. Fully charged. Iyanya go at about 4.4 kilometers. If we're in here until it will exhaust is 350 kilometers. And only 4.4 out of 350 kilometers. And that's an HE charge if with a small charger. It will take you 6 hours. Man, you wear the big charger, it will take you only 1 hour. Each charge if and I beg you will cost you max 9,000 naira. Each charge here 9,000 naira for 1 month. Man, you buy fuel 20,000 naira. Oberego, you are in trouble. So let me show you again. Can you get me pelum boot? We need to see the boot, please. Can that your phone number, please? Somebody should bring the phone number. This is the charger here. Somebody should bring the phone number there now. Look at the charger. But then if I come the plug, or my plug, go see I can people now. Let me put the phone number you will call if you want to buy. Okay, engineer my fees if Biko, please show us. Experiment kind name. Because share this video wherever you are. It's very important in carbon kind. All these American wonder. Here was in Enugu wonder. Charge here. This is how to charge this electric vehicle. Charge you couldn't forget now. I couldn't see a car. I couldn't car no corner beggy. You couldn't care by in Abuola. My call this man on our money. I'm a new number 12. Time you go to Brumo one, you buy the chairman at Kubana, but 12. A quay and Okona, Kusis, and the good thing, Bona, Oju or Banyo, or Budoju, an army or Koge. Each charge for Juga cost to go come over in on a band A, 9,000 naira, in on a band B, like in Dana de Wako, MN, Ababa, Abani Road, or Guago. In the band B, we call cost 4,000 naira. Each I won't go up. Nda babikono. Mono no de nama. Emerosham. Nani ruma to bikono. Because anywhere you are, share this video. It's very important. And the brother, cover it and put the sound system. I want to feed the sound system. Okay, let me put the phone number. Phone number. Here, Abungunye the CEO. You buy on a phone or wage. And the organ may 20% discount. 877 144 08111 8771 44. Let me pin up the number. Let me pin up the number. And another thing we have a payment plan. Zenith Bank, Access Bank, or the Kawem also. Signature Bank. In what equal 30%. Bank will pay the rest for you. Brumo to Ginani now because the bank will Ima enwe one ana si na Igbo bodogo mana ndị na-anya new motor na Igbo eru 10%. That is the truth. Ndị na-anya new motor na Igbo. The danger of talking in we don't want a personal conversation. Obanya eba onye kwese enu anu ya. In on a live video don't talk. So thank you. I have that. So Obun you want to go motor ifu, you can work with the bank. The company is working with Zenith Bank, Access Bank and other banks. Equal 30%, the bank will pay off for you. A split, you'll give over 2-3 years. The benefit of new motor being one issue with mechanical. Let's say, I'm manager so mother.
And this one be electric, no engine. If I bo our truck, nka nwere engine. If I bo Rosette truck, can you mepe nka biko o? Nka nwere engine, mepe no Rosette truck. This one they use fuel. Aboni up to for nka. Mepe motor o. Because aboni da be no Okpara Square. I want you to come to Okpara Square and see Enugu wonders. Obuzi, come and see America wonder. Come and see for yourself. Neck and card. This is the truck. If you give me the new, brand new. Only open get more than 20% discount. No, it's okay. Me perun boot unka because bonnet. Cover that one. Me perun bonnet. Pin way up. Pin way up. Pin way up. No noise, no engine. Nka obere na oyi gi na leak, nwere any oil ana agba, nothing. If you gonna change ebe maybe brake pad mo na. Enyi gi nwanyi buru aje pia for side mirror. On inwe scratch. Mkparo obere na zi na no na AC na eku n'ime. Bonyanum the sound system. And then this one about the SUV. Nka bu SUV nka na use fuel. Anything sand on any people feel all the sand. Although I'm going on Facebook, man, I need to do experiment for a second. Nka maka nka bu truck. Hey, nka na use fuel. Neni ya. Okwa ifa omokwe cover. Okwa onwe cover. Ewo. Iwe rigoro. Wow, ne cover eba. Jesus. Omo oh boy yeah. Nwanne ne kwa moto. Jesus Christ. Yenyi ki nwanyi nye gi nso bi nwe ke iti nwe ebe a na village. Truck mu Toyota nwara kwa ife awo. Ife a bụ brain and Igbo man. Look at creativity. Ige buokwa ife ọzọ biko. Akpara ise to ga aba ebe a ma ji mo ihe niile. Adi mmiri ama ndị ya. Watch godi. Ife a bụ IQ. Good thinking, good product. If I go the edge, you will over other popular trucks. Nobody forgot by park if we Jesus Christ. Omo. Step you go no sirike. Ushirike Jesus. Nke menwe ku ya zoyoko. Omo, ajoku ga stay. Hey. Okuama. Duko okundu ugwu oba. Alright, let's go to the next one. Nke a bụ SUV ndị odogwu. Ọ bụrụ na di gị bụ onye ọ dị n'aka. Ọ nke a ka di gị ga-abịa na ya. Bụ na di gị na-amaneji. Akwekwana ya n'ọkụ. Ka bụ nke ndị ọ dị n'aka. Tinye unu moto a on biko achọrọ m ka diesel display. Ka injinia gbanye ya on ka afụ. Tinye unu moto on. Oi, omo. Ka di remote. Okay, nke a key. Nke a bụ nke na-use fuel. Yes. Omo. And if one with 360 camera, ọ na-egosi m underneath. Ọ bụ na ị dagara up ine na underneath. Ma onye nọ n'iru, ma onye nọ n'azụ ọ na-afị ya, ma onye nọ na village na-enyo gị moto a ga-afị ya. Omo. A na-ama aka ọ bụrụ oke jakọtọ si na ada eji ọnụ eti azụ n'ofe. Nwanne na any interior. Ya new one, any interior. Chere moto a nwere two-seater. Ka onye isi CEO. Ihe nwere two-seater. Jesus. So onye nu nwaanyị nọ ya ọ yebu nwa niile na. Hey! Nke a ga-efevo m. Adị polygamous and meziezo. As T3 gears ebe a, T3 ebe a, nwezie nke nkacha love ti n'ihu. Hey! Ka esi Rosette ị ga-egbukwe mmadụ. 08111877144. Ekpo ka esi Rosette si ya nwanne ke ihe a ga-eme. Ọ bụrụ gọvanọ ijego moto ndị ọcha nya go for 10 years. Nwanne m daalụ o. Daalụ nwanne, daalụ nwanne. Bịa fịa o. Mmecha video na-ezo ofu ụkwụ. Ezo ofu na any Rosette Motors. Logo dị very unique. Biko shi alụ no video o. Kama na ga-emechi some filling stations na Igbo a. Nke a bụ ọ bụrụ na nwunye gị mara mma and ọ dị enye gị nsogbu ọ dị ajụ gị where are you? Ọ dị eme ọkpọ gị video call ọ sị gị turn on camera igonye ya moto a. Biko mepelu nu moto a.
ife njila ki abana steering ya nwe ka ọ dị enwe shape onwe ka m banye n'ime ya nenu steering ọmọ nenu moto biko no hey Jesus nenu moto oh boy nenu moto hey car auto moto nwere ma browser Google Chrome Play Store so inwe ike download nwoke Equatorial Guinea ebe a sef hey nenu moto nwere Google setting moto nwere HD movie so nwere music atapụ na music mana nwere egwu connector Bluetooth egwu adịrị ya is not connected nwanne back to menu nenu moto ị na-anya gwụra HD movies any day download cha movies ma nwoke kedu afọ nwoke a na-atụ onye ọbụla ime na Equatorial Guinea Equatorial nwa men na-achọ visa Equatorial Guinea ana ụmụ nwaanyị ha mara mma nwanne n'enu efi Igbo ka m baikwa n'ime nke a kpọọ phone number dị na mgbada ka ya ifat ka ndị obodo unu beka na-akwa n'isi gị ọ bụrụ gọvanọ na-akparị gị ka ọ nọ n'Enugu ka ihe ọ na-alụ ọ nọ Malaysia onwe ihe ọ nọta dị ka ha ọ bụgo na igwe ometa ba n'ime ya see foto ka some people nwee high BP ọ gịnị moto na-eju ajọ oyi nwanne keresa gbanye TV ke ndị injinia gbanyere m TV a biko hoi moto na-eju ajọ oyi Jesus Christ of Nazareth n'enu steering ọmọ moto na-eju oyi n'enu screen n'ime moto hoi nke a bụ SUV sensor let me see that sensor again ọbanja amụmụ mmadụ ewo kama ọ ga-acha amụ mmadụ were aka gba breki ịṅụgodi mmanya you are safe hey ọmọ Jesus Christ of Nazareth ọ gịnị ọmọ nke a na-use fuel hey ọmọ moto bụ ite ka ebe esi agbanyite volume ya gosinu volume ebe a ọ na steering okay ebe a bụ down ebe a up ka ebe a ma m ife na apị o plus and minus okay biko pialụnụ m ya pialụnụ m egwu m ọzọ ma m ihe na apị fonu gị ka iji agbọ dị egwu abi okay ọ mụ nwapere ya aka onwe ihe nna yes what have you done to me I don't know okay eba hey it's okay egwu aka m meji gba nkwụ what have you done to me I don't know hey nwanne n'elu sound biko no to me I don't know yeah hey ego ọ bụ nwoke a nwụrụ anwụ Brimo osi ego ụwa it's a shame na nwoke a fụrụ ego nwụọ egwu a na-agụ what have you done to me now fall in love nke a bụrụ Z-Rock biko kpọọ phone number dị bido 08111877144 ka mara ebe a ga-esi wee nyelu gị aka what have you done to me hey I don't know nenu nwunye ọga hey onwere ifere ka nwoke na nwaanyị mara mma akpọgodi meeting so men mara mma kpọrọ nwunye gị bịa ka ibulie ndị ọzọ mana ọ bụrụ na nwunye gị tiri eti asị di na nwunye bịa igwe nwunye gị n'ọsọ ụmụ nwoke ya bịa na arụ adịrọ ada gị nwaanyị ya nọ na ya nenu nwaanyị nenu dị mpụ hey My people, in here the good. If you hear say something good is good, I want our people
Forget what is happening, whatever you feel like is happening in Southeast, bring investment home. Nwanne, gaa n'azụ ụlọ na kema n'azụ ụlọ mpa gị gaa rụọ ya, o weta ndị ọcha si eme. This is how the white man do. They will go take their company, go their papa backyard, go build them. They feel safe there. Bring your investment to Igbo. Leave those where they carry their own. They go Lagos. They go still run come meet for there. I beg, Mona, share this video.